ọ gaghị enyere gị aka, onye oke echiche. Kemgbe ichewe nsogbu gị ọgụla, ọ dịghị ihe mere n'elu ụwa ọ bụrụ ya nke mbụ. Icheta ụwa gị ya dị gị ka ụwa gụchala. Mmekpa ahụ ụwa o nwere onye karịrị ya n'ike. Ọdịda mmadụ dara n'ụwa ọ bụ ọgwụgwụ ndụ ya? Ee, o nwere ihe mere n'elu ụwa ọ bụrụ ya nke mbụ. Otu ọ bụla ị hụrụ inye ụwa si were ndidi sowe ya, maka ụwa anyị nọ n'ime ya bụ adịka taa adịgharịwanụ. Onye oke echiche, ọnọdụ ezinụlọ chọrọ ime ka ị nwa. Onye oke echiche, agwa nwa gị na-akọ chọrọ ịmapụ gị obi. Onye oke echiche, ọnọdụ akụ na ụba ọ ga-eme ka ị nwa n'ike. O nwere ihe mere n'elu ụwa ọ bụrụ ya nke mbụ. Ewo, onye oke echiche, kemgbe ichewe ichetala ego. Onye oke echiche, kwụsị iche echiche, ọ gaghị enyere gị aka. Onye oke echiche, kemgbe ichewe nsogbu gị ọgwụla, ọ dịghị ihe mere n'elu ụwa ọ bụrụ ya nke mbụ. Ọnọdụ ụjọ njọ ya dịka ọ gaghị emecha dịzie. Ọnwụnwa bịa n'ụzọ gị ya dịghị ka uwe mebiwola. Ịnọziri n'ụkọ ya dịghị ka jụrụ n'ụga jụọ. Iwe chezi ọnọdụ ọnọdụ na-adịgide. Ihe mma bụ emelu m ala, ọ ga-adịrị n'onye ezi omume mma e. Ọ dịghị ihe nwere mmalite na-enweghị ọgwụgwụ. Ị nọ n'ọrịa ọ dịla gị ka ụwa gụchala. Ikweziri ọnọdụ ụwa wee kwuo ụjọ Chukwu kere gị e. Ịpụta n'ezi nwe onye ụwa gị ka nke ya mma. Ọ dịghị ihe nwere mmalite na-enweghị ọgwụgwụ. Ị nụla, onye oke echiche chai, kemgbe ichewe ichetala ego. Onye oke echiche, kwụsị iche echiche, ọ gaghị enyere gị aka. Onye oke echiche, kemgbe ichewe nsogbu gị ọgwụla, ọ dịghị ihe mere n'elu ụwa ọ bụrụ ya nke mbụ. Ichewe ọnọdụ Naijiria, ole ebe ị ga-ebido, ole ebe ị ga-akwụsịkwanụ? Ebe ndị chi ha nyere amamihe ịgụ akwụkwọ gụchara ha enweghị ọlụ. Okoro na agbọghọ ekpebiziela ebe ọkụ nyụrụ anwụsị ọwa. Ya mee ihe ọjọọ na-eme n'obodo Naijiria nyịwasị anyị ka ihe ibu. Obodo Naijiria aghọọla Venezuela dan Sharika, a land where everyone hold himself in a state of rudeness. Chukwu kere ụwa e na-agbata ọsọ enyemaka maka ihe na-eme n'obodo Naijiria na-aga amakwanye obi obi anụwo. Onye oke echiche, kemgbe ichewe ichetala ego. Onye oke echiche, kwụsị iche echiche, ọ gaghị enyere gị aka. Onye oke echiche, kemgbe ichewe nsogbu gị ọbụla, ọ dịghị ihe mere n'elu ụwa ọ bụrụ ya nke mbụ. Onye oke echiche, kemgbe ichewe ichetala ego. Onye oke echiche, kwụsị iche echiche, ọ gaghị enyere gị aka. Onye oke echiche, kemgbe ichewe nsogbu gị ọbụla, ọ dịghị ihe mere n'elu ụwa ọ bụrụ ya nke mbụ. Onye buru chi ya ụzọ gbagburu onwe ya n'ọsọ. Onye ọbụla nke buru chi ya ụzọ ya gbagburu onwe ya n'ọsọ. Ee, onye buru chi ya ụzọ gbagburu onwe ya n'ọsọ. Onye buru chi ya ụzọ gbagburu onwe ya n'ọsọ. Onye buru chi ya ụzọ gbagburu onwe ya n'ọsọ. Onye ọbụla nke buru chi ya ụzọ ya gbagburu onwe ya n'ọsọ lee. Oke echiche na-akpata ọnwụ, onye jikwa echiche gbuo onwe ya nọ. Ọchị n'ike na-ala n'ike, ome ngwa ngwa na-ala ngwa ngwa o. Ewo, ehi na-achọ nwa, ị na-achọ ego, ehi na-achọ di. Asị m gị nwere ndidi, otu ụbọchị zuru chi mere gị ihe. Maka iburu chi ụzọ ịgbagbue n'onwe gị n'ọsọ. Ọ bụrụ na jeburu ụzọ kporo azị makwa ihe ga-adịrị gị mma. Ee, onye buru chi ụzọ gbagburu onwe ya n'ọsọ. Tai, onye buru chi ụzọ gbagburu onwe ya n'ọsọ. Mgbe ị nọ n'afọ nne gị, onye ma ihe ị ga-abụ? Ọkwa sọnsọ Chukwu bi n'eluigwe ya mara ihe ị ga-abụ o. Chineke mechie ụzọ, dịghị onye pụrụ imeghe ya. Ọ bụrụ na chi emeghe ụzọ, dịghị onye pụrụ imechi ya. N'ihi ya, ihe siere gị ike, gwa ya daddy ka ọ mara leyi. Ma ị nweghị ego, gwa ya papa ka ọ mara. Asị m ị nweghị nwa, gwa ya chi gị ka ọ mara leyi. Ndị ụwa Unu ndị na-ekpere Chineke, ọ bụ unu ka m na-ajụ ihe a. Ọ bụ ọkpụisi amaghị akpụ, ka ọ bụ agụba adịghị nkọ? Ọ bụ Chineke adịkwaghị ike, ka ọ bụ eze ebube amaghị eme? Olee otu iji nọrọ na moto isi na ị ga-eburu ibu n'isi? Onye nọ n'ime Chineke nọrọ n'ọgwụ, ọ nọ na moto bu ibu n'isi. Chọrọ otu ite, gwajuo mmanya iji kpere Chineke ikpe were. Ịchọkwa ikpere ọgwụ ịganụ kama ọnụma Chukwu na-abịa n'ike n'ike. Ewo, onye buru chi ụzọ gbagburu onwe ya n'ọsọ. Sayi, onye buru chi ụzọ. bụ derede ruo mgbe ọ ga-eme ya. Ọ bụ ya mere anyị ji na-arịọ gị ka ị bịa, n'ihi na mbe ruerela gị elu ọlụ n'aha Jizọs. Amen. Mmeruwe Jehova elu ọlụ. Meruo Jehova Onye nne m ụjọ ga-eruwe Jehova elu ọlụ nne. Meruo Jehova jere ole mgbe ị ga-eme ihe kpere n'ikpe m. Meruo Onye Jehova na-akpacha mba ya sị m kpọwa onye kere m. Meruo Jehova Ya gotasị ya, ya sị na ọ dịghị ihe ị ga-eme. Meruo Jehova Jehova Shamale, ọ ga-eruwe Jehova ime ihe. Meruo Debe Jehova Chineke n'ihi na mbabawa n'ime gị. Meruo Ka Jehova onye ghara ese na ya karịa iwe gị n'ike. Merụọ Jehova elu ọlụ. Ọ ga-eruwe Jehova elu ọlụ nụ. Mgbe ruwe Jehova ime ihe. Mgbe ruwe Jehova enye di ya. Mgbe ruwe Jehova inye nwa. Mgbe ruwe Jehova ịgwọ ọrịa. Mgbe ruwe Jehova ije agha. Mgbe ruwe Jehova ịlụ ọlụ. Meruo Jehova Ndị ya na-akpọ gị oge ruwe Jehova ịdị anya ya. Ndị ọrụ oyibo na-akpọ gị n'oge ruwe Jehova ibuli elu. Meruo Ndị Jehova na-enweghị nne Jehova biko bata ọsọ enyemaka. Ndị ụgbọala n'ụgbọelu n'ụgbọ mmiri sị oge ruwe Jehova ịkwụ ụgbọ. Merụọ Jehova elu ọlụ. Mmerụwe Jehova elu ọlụ. Dọkịta na-akpọ gị n'oge ruwe Jehova ịgwọ ọrịa ya. Ndị dị ime na-akpọ gị n'oge ruwe Jehova iji mee. Ụmụ akwụkwọ na-akpọ gị n'oge ruwe Jehova iji nye. Mmerụwe Jehova elu ọlụ. Mmerụwe Jehova elu ọlụ. Meruo Jehova Onye na-eme udo oge eruola Jehova n'ịlụ ọlụ na. Meruo Jehova Akpata na-ekwu ma oge eruola Jehova n'ime ihe. Ọ bụrụ na enweghị mmadụ sị oge eruola Jehova ịlụ ọlụ. Mmerụwe Jehova elu ọlụ. Chimlee n'ịbụ onye dị mma, onye na-emere m mma. Chimlee n'ịbụ onye dị mma, ọlụlụrụ m dị mma. Chimlee n'ịbụ onye dị mma, onye na-emere m mma. Chimlee n'ịbụ onye dị mma, ọlụlụrụ m dị mma. Eze ndị eze ịbụ onye dị mma, ọ sara dịka aka n'ala ịbụ onye dị ikele yi. Enye nwata ihe ka anya ya ya tụwe nyere ya nye onye kwa nnọ. Ahụwa mee tima sọpraịz ala mee. Olekwana otu m ga-eme n'ụwa mara na ihe chi mere m. Uwe o, chi m emerela m ihe ukwu e. Mmụọ bụ kụwa ka o zughị kele gị e. Nna iyi chi m emela n'ụmụ mma o. Ihe o mere m dị mma. Chimlee n'ịbụ onye dị mma, onye na-emere m mma. Chimlee n'ịbụ onye dị mma, ọlụlụrụ m dị mma. Chimlee n'ịbụ onye dị mma, onye na-emere m mma. Chimlee n'ịbụ onye dị mma, ọlụlụrụ m dị mma. Chimlee n'ịbụ onye dị mma. Ọgbọ bụ onye enweghị mmadụ ịbụ onye ebere. Unu makwa nsị Chineke ya bịa buere m agha. Onye na-ebu agha bịa ndị iro m niile sọwanụ. Mkpọwa ebube Izrel ya bịa nyelu ụmụ di. Onye na-enye di bịa nyelu ụmụ ezi di m ọma. Mkpọbasị nka ya bịa gwọ n'ụmụ ọrịa. Onye na-agwọ ọrịa bịa gwọ ọrịa bụ ihe kpatara ya. Nwanne otu onye emela n'ụmụ mma e. Agịga na-ata akpa ị na-ata akpa bụ ihe masịrị ya. Odogwu bi n'igwe iburu m dike n'agha. Onye bidoro ịlụ agha ị ga-alụrụ ya n'isi. Amen. Naanị ihe m na-asị Epụtala.